a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video wey I want present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Igbo ọma na-ege ntị, ekene m nwoke, kene nwaanyị. Ozi anụnwa bụ ozi na-ezigara ndị igwe, ndị nze na ọzọ, ndị ichie, ndị ọchịchị ndịda anyanwụ nke mpaghara Nigeria na ndị ụka. Mana before ma gaa n'iru, ka m mee ka unu mata na ọ bụ na o nwekwa onye gwalụgo wee sị gị na anyị na-akọntrol onye a, gwago sị gị na ife anụ ọ na-eme na part of strategy ka e wee ghọrịa ndị mmadụ ka ọ dịkwa ka a na-eme ife a na-eme. Wolukwa vidio anụ gosi onye anwa. Before ma gaa n'iru, ife njipụta ya wee pụta n'ụtụtụ anụnwa, ka m kwanye ọzọ, ọ bụrụ na onwe onye wee gwagosi gị na ha na-akọntrolu ọ dị nke m nke ndịle nwa Chineke nọọ etu esi wee menye ka wee na-akọrị ndị mmadụ ka ọ dị ka ha na-eme, welukwa ihe onyonyo anụnwa welu wega alụfa, gwakwa ya sị ya na-ekwu ife okwu. Ọkwa ya dịbe na-ekwu na gwakwa onye sị ya na-ekwu ife okwu, maka ihe mee nji agwụ na ihe a na-agwụ ụnụ kịta. Onwekwa onye na-asị nne nke a mee, onwekwa onye na-asị nne nke a mee, ma ọ bụ sị nnọọ nke a ka ị ga-eme, ma ọ bụ sị nnọọ nke a ka ị gaghị eme. Na onwekwa onye na-agwa m ya. Nke ọzọkwa, o welu m anya n'ụnụ fụrụ vidio anụ sakuletiri nya ndị otu anya na-akpọ ekumeku ndị ike. O welu m anya n'ụnụ fụrụ ya, ha nwa na onwefa, onwekwa ndị na-akọntrolu fa, onwekwa ndị na-agwafa sịwa na efe unu ga-eme, na efe unu ga-eme. Ụzọ ihe na-aba n'ụwa ka m bupụtagara ngwagodo ụnụ. Enwee nga n'iru n'ife m na-ekwu. Unu nwe bụ ndị ọdịnala, ndị igwe, ndị nze na ọzọ, ndị ichie, ndị ọchịchị ndịda anyanwụ nke mpaghara Nigeria. Unu mara ife unu ga-eme. Unu a na-apụta n'ilo bido demonstrate be gagharịba ngagharị iwe ka ụmụaka so unu n'azụ unu ka ọ dọrọ. Unu a na-emenye na unu na-eme na mgbago unu ka ọ dọrọ. Mana ife m na-agwa unu nke unu na-eme, unu a na-eme ozugbo ozugbo maka oge adịrọ. Ndị na-egịnị, ndị na-echekwa ime ọfịa, and ndị anụmanụ ndị na-asaba na efu unu ga-eme, na efu unu ga-eme. Ka m kwukwenye ọzọ, ka m rapụgodo ihe esen, maka na ha nwere onwe fa nwe ndị na-asaba na efu unu ga-eme, na efu unu ga-eme, na efu unu ga-eme, unu eme na nka. And because of etu anwa enwe ike wee na manipulate fa. Mgbe fa nwere onwe fa eji alụ nke ọjọọ ya, fa ama mgbe fa ga-eji wee kwesị ịlụ ọrụ, fa ama maka onwe na-asị fa na-ekwe nke unu ga-eme, na-ekwe nke unu ga-eme. Mana Angry Viper, Great Warrior, Motherland Warrior, BMG na
the great ekumeku onwekwa ndị na-asịfa na nke unu ga-eme ha akwụkwọ n'eziokwu ife ma eji ekwu ife anụnwe maka adịka ama maka ihe onyonyo anụnwa na-eme o mepere emepe onye ọjọọ eche ịbata n'onwe ife iche ikwu nchọpụta nrekọdụ agụ mbupụta ụwa afụ ebula onye ọma n'onwe ife ịchọ ka ịkpa nke nzuzo anyị akpa na nzuzo ọbụna onwe nke ịchọ ka agwa ụwa eme gịnị ebupụta ụwa anụ ya maka njiwe na-agwa ụnụ mmalụkọ nke unu na-eme ka Nnamdi Kanu si ebe anwapụta unu emekwa maka na gịnị maka na adịka ama maka na gịnị Igbo ka m ji ekwunye asị nka nwere Igbo wee mee nka ka asị nka nwere Igbo wee n'ọnụ ya maka ọnụ nwa bụ ndị nze na ọzọ ọnụ nwa bụ ndị igwe ọnụ nwa bụ ndị ichie na ndị ọchịchị ọdịda anyanwụ nke mpaghara Naijiria ọnụ nwa bụ ndị na-alụ alụlụ anụnwa unu nwa bụ ndị na-alụ alụlụ anaghị ya ka sị ka ngwakwa unu onwekwa onye si unu na onye anụnwa maazị ọdịnike mma nke ndịle nwa Chineke na-agwa ya ife ọ na-eme gwakwa onye anwa sị ya jekwara weluka vidio anwa jee nye weluka vidio anụnwa ihe onyonyo a na-ewu weluka jee nye onye anwa si ya na-ekwe ife okwu and ndị niile anwa kpọrọ afa unu fụkalụ the great ekumeku ha pụtalụ onwere onye fe irufa ha makwalụ ka m gakwa n'iru wee mee gịnị wee kwuchasị ihe ndị ha kwukalụ ha wee sio na anyị na-adọ ndị mmadụ aka na ntị ka onye ọbụla kwanyere onwe ya ugwu ọkachasị ndị isi na-achị ebe a na-azụ afịa ndị ọchịchị obodo ya bụ ndị akpọrọ ndị ọchịchị obodo ndị na-eje na mgbago ha jee na mgbago ha kwesịrị ije na mgbago fa nọchite anya anyị fa bụ ndị seneti o ha bụ lokal gọọmenti o ha bụ House of Rep o ha bụ gọvanọs o ndị nọ na mgbago n'ụnụ ncha niile na-alụkọ ọlụ ọbụkọ na ifụrụ meseji anụnwa ijekwa gekwa ntị ifefe akwụkwọ ọzọ gekwa ntị ifefe akwụkwọ ọzọ maka ihe mere njem ihe anụnwa bụ na unu nwa na onwe unu nọ na ndịda anyanwụ bụ ndị na-alụ alụlụ anụnwa anyị efulu ife nwe ike melu ndị nze na ọzọ anyị efulu ife melu ndị nze na ọzọ ya ka eji ekwukwe ya ka adọkwa ụnụ aka na ntị ụnụ nwarụkwa nke unu ga-eme unu a na-emekwa ọ bụrụ na unu ga-apụta gaa mbido ngara iwe dịka etu Don Prince si wee kwuo okwu ọ bụ na iwe ọchị ọ bụ na ị na-enere ife Don Prince ịmara onye bụ Don Prince ejua ka onye bụ Don Prince sampe master ijeje chọọ jee chọba broadcast omelu na redio Biafra jekwacha nke omelu recently bi ife chukwu zilinye wee sị ha mee na ndị nze na ndị ọzọ na ndị ụka onye ọbụla bụ ndị welite isi ga-eme gịnị onye ọbụla welite isi ga-eme gịnị ga-apụta n'igwe nke anụnwa nke anụnwa bụ gịnị nke ya nwa na onwe ya eme gịnị nke ya nwa kwu nke anụnwa ka m na-agwa ụnụ wee na-asịkwa ụnụ ibebe nne anya ife ha nwa na onwe ha ihe nwa na onwe ya ekwulu ka m bịakene maka na ha ebidogo atakia biko gụbụ onye na-ege ntị ị na-ege ntị doo biko eji nchukwu okike abịa ma ayọ gị biko tụsa eji nchukwu okike abịa ma ayọ gị biko tụsa ya bụ ozi ka o luo fa ntị ka fa ghara ịsa fa anụrọ ka fa ghara ịsị na fa anụrọ ka fa ghara ịsị na fa anụrọ ka m bịa biko nna m ya ebido ga atak otu ka m si ekwu ha wee na-ada aka na ntị na unu jee na mgbago unu ejeje nala ego unu pụtụ unu a na-ele anyị unu aga na-atụ aka
na-atụ aka bụ ndị nna, ndị nze, ndị ọzọ, ndị ichie, ndị ọchịchị ndịda anyanwụ nke mpaghara Naịjirịa. Ụna na-atụ aka a na-atụkọrọ anyị na-egbu, ụna na-atụ aka a na-atụkọrọ anyị na-egbu, ụna na-atụ aka a na-atụkọrọ anyị na-egbu. Fa wee gaa n'iru wee kwuo wee sị na anyị na-adọkwụkwọ n'aka na ntị, unu nwe na onwe unu si na onye ọbụla jebe emume jeje zụba afịnya every Monday, mbọsị Monday ọbụla, bụ ndị nọ n'ụlọ wee na-asị onye ọbụla achakwala onwe ya anya, maka na ndị na-agwa unu ife anụnwa si unu gaba na-eme ife unu na-eme na-azụ afịa unu bụ ndị na-aghọrị unu aghọrị. Ha bụ ndị na-eme gịnị? Na-aghọrị unu aghọrị. Maka mmadụ ara ewere ife a na-agba na ntị gbanye n'anya. Ha wee na-asịo na Mọnde ọbụla bụ mbọsị anyị wepụtalụ a ga-eji wee na-agwa ụwa mba ụwa niile na obi adịrọ anyị mma n'ife Nigerian gọọmenti na-eme anyị, na obi adịrọ anyị mma na-eji Nnamdi Kanu, na ife anyị ha na-achọ, ife anyị nche nne na-achọ bụ gịnị? Ka e nwee ike rapụla anyị Nnamdi Kanu ma nye anyị nwere onwe anyị, ka arapụla anyị Nnamdi Kanu ma nye anyị nwere onwe anyị. Na nwata chọba nkenye asị na nwata gị na ajọ nwa ka ọ bụ, mara ọgwụ nke ka ọ na-achọ. Mana ị ga-achọ na-achọzi nke gị, ndị okenye kwesị inye elu aka wee na-achọ bụ ndị kpụgozili isi awọ, hapụta eme gịnị? Ha bụrụ ndị na-atụ aka. Ya nwa ka m ji wee kwukwa wee sị na onwekwe onye na-agwa m ife m na-eme, onwekwe onye na-agwa ndị otu anụnwa akpọrọ afa na-eme, onwekwe ndị na-agwa FIFA na-eme. Ha na-eme ife kwesịrị na ha ga-eme, ha na-eme ife kwesịrị na ha ga-eme. So ka unu malụkwa, so ọ bụ na onwe ndị unu na-afa ha alụkọsị, ịgwakwafa na nsogbu ụdụkwa. Maka na ndụ unu dụ, ọ bụrụ ndụ unu dụ bụ ife ka mma karịa ndị anụ a na-egbusisi. Ndị niile anụ a na-egbusisi, ụmụaka anyị niile apụta eji na-atụkọcha ụmụaka anyị na-egbusisi ụmụaka anyị. Ọ bụrụkwa unu nwakafa mma, ọbọkwa unu nwakafa mma, ọbọkwa unu nwakakwafa mma. So unu marụkwa ife unu ga-eme dịka etu Don Prince si wee kwu, Sampe Master ọ sịkwa unu nwokenye nwere unu ka onye ọbụla, ma ndị ụka onye ọbụla, ka onye ọbụla pụta n'igwe ka ụmụaka sobe unu n'azụ. Mana nke mụ na onwe m na-agwakwa unu, mụ na ndị otu anụnwa, maka ife nji agwụ na ife anụnwa na ife anụnwa na-eme platfọm manụ ọ dị open. Onye ọjọọ bịa idufere ịgwa m okwu, onye ọma bịa izie m ozi nzie gị, as long as na ozi ahụ ị na-ezi na gịnị na ọkwụ n'eziokwu n'ife anyị na-eme, izie m ozi nzie gị. So anọrọ m onye ọbụla, ma ndị ọjọọ ma ndị ọma, ịbụrụ onye ọjọọ bịa mbọ gị ike, ịbụrụ onye ọma bịa anyị akpa ọfụma. Ya ka m ji wee kwukwa wee sịo arụkwa m n'eziokwu, anọkwa m n'aghụghọ. Onwekwa onye na-agwa m ife m na-eme, onwekwa onye na-agwa m ife m na-eme. Ya ka m jikwa agwakwa unu. Fa wee gaa n'iru wee sị na Mọnde nke gara aga bụ 15 of November na ha gagharịrị wee mee nchọpụta na ndị mmadụ jebelu na mpaghara ebe ha na-azụ afịa, wee fụ ka ndị mmadụ ka esi wee pụta wee gbarapụ nna anyị ukwu bụ onye wepụtara onwe nye, ka Igbo nwere onwe fa, bụ onye wepụtara onwe nye, ka Biafra nwere onwe fa. Fa wee chi nne ịta wee gbarapụ ya. Fa wee na-asị na ọkakwalụ mma bịa kịta nụ ka m plee nye ka ụnụ nụkwa. Wee na-asị na ọkakwalụ mma na iwere ofu mkpụrụ ụbọchị anụnwa wee na-eme gịnị, wee na-erespekt ya. Maka na ekele ọlụ eke nke ahụ bụ nke ị ga-alụ ọsọ ga ọsọlọgo emenye ka onye ọbụla welu
ọgụgụ isi Chukwu nyere ihe wee mee ife mana ọ pụtazie edebezie nye epụta ị na-emezi ka o si wee sọgụ ị na-emezi ka o si wee sọgụ ya ka ha ji wee pụta wee sị onye ọbụla kwanyekwala nwunye ugwu onye ọbụla sị jekwa jeje na-azụ afịa gụ na o nwere ife na-eme ife ị ga-ajụ onye asị ya ebee ka nna anyị ukwu nọ nna anyị ukwu apụtago ife melu nne ya na nna ya ji wee nwa ife melu millions of Biafrans ji wee nwa a ga-arapụzi ya maka gịnị mba ọ ma dị etu anwa fa wee gaa n'iru wee na-asịo na anyị ga-akwanye elu ọnọdụ anyị nọ n'ime ya kịta anụnwa bụ ife anụnwa anyị na-achụ anyị ga-akwanye elu ya ugwu Biafra anụnwa anyị na-achụ na anyị ga-akwanye elu ya ugwu anyị ga-akwanye elu ya ugwu kwanyelu nna anyị ukwu ugwu maka na onye anụnwa bụ onye wepụtara onwe ya sị gịnị na ọ bụla ọnwụ ya nwa mana mụ na onwe mbụ maazị ọ dị nke mma nke dịrị nwa Chineke na-agwa ụnụ wee sio gwa na onwe ga-eme ejizi aka gị wee kwanyezie n'onunu ọnwụ ya kama ya bụrụ ndị ilo bụ ndị ga-egbunye ya bụrụ nnọọ ndị ilo ga-egbunye ọ bụrụ God onwe gị ga-eji aka gị wee gbuo onye ọ bụrụ God onwe gị ga-eji aka gị wee gbuo onye ya bụrụzie nọọ ndị ilo bụ ife ga-egbunye ya ka ị ga-eji wee mee nke ị kwesịrị ime rapụzie ndị ilo ka ha mee nke ha maka ha ga-eji kpọrọ ndọrọ ndọrọ ife anụ anyị na-emekọta bụ ndọrọ ndọrọ dọkịrịdọ ịdọ m ndị ọgụ ụfọdụ ọ na-atọ ụtọ ụfọdụ ọ na-enu inu ọ bụrụ oge niile ka o ji atọ ụtọ o nwere oge anyị pụta etu a na anyị na-enwere aṅụrị mana anyị nwere oge dị etu a ga-abịa mana oge dị etu anụnwa bịa anyị nche niile mee gịnị ejika aka ọnụ ewe mee gịnị wee na-afaịtịkwa maka na ama na ụdị ka ife a ga-eme mana ọ bụzi nke na God onwe gị ga-ejizi aka gị wee kwanyekwuo ọkụ ife ikwesịrị ime ihe emie gụbụ onye nọ n'ụlọ ife ikwesịrị ime ihe emie maka na oke m nghọta na ọnụ nwa na onwe unu nọ n'ụlọ bụ ndị kakarị atakarị afọ a ụfọdụ n'ime anyị nọ n'obodo oyibo ha nọlugo ha na-eri nke a na-akpọ soshal every month analụ soshal maọbụ every month ha analụ ụgwọ ọnwa fa ụfọdụ a na-amụjusi ụlọ ebe niile a na-amụjusi ụmụaka ebe niile ka afọ ya na-anata ego rapụzi ife kwesịrị ime lozozi ebe fasu wepụta mana ụnụ nwa na onwe unu nọ n'ụlọ bụ ndị kachacha atakarị afọ a unu nwa na onwe unu nọ n'ụlọ bụ ndị nwa ife na-eji ezi ekpe ekele unu nwa na onwe unu nọ n'ụlọ bụ ndị ga-apụta atụpụta ụlọ ụtụtụ ha na-echekere ife ụmụaka ga-eri unu nwa na onwe unu nọ n'ụlọ bụ onye ga-abụ oteta ụlọ etu anụnwa o nwere ike isi na ọmụmụ na-akwụnwụ nwa ya ụgwọ akwụkwọ ma ọ bụ na-echekasị tichas si gota nka ọsịsị gota nka ị na-echekasị i wee fụzie ebe ị ga-eme gịnị wee mee ka ị nwere onwe gị ife a gwara gị gụ nọrọ n'ụlọ nọdụ n'ụlọ ya nwebe ọrụ asịrị gị lụọ ịnọrọ n'ụlọ inye efe ka ndị nwee ike ijeje lụọ ọrụ ka fa nwee ike wee lụọ ọrụ fa n'udo na ọṅụ maka na ọ bụ na inye anya mgbe ndị anụnwa nọ n'ọdịda anyanwụ na-agbagbuchi anyị mgbe fa ji alụ ọrụ bụ ọ bụrụ na ife activities na-aga afịa na-azụ ndị mmadụ a na-agagharị mgbe aka ha ji alụ ọrụ fa mana mgbe ebe niile si na-eto anụnwa fon nọ họpụtazie ka ha lụzie ọrụ ha jizi na fa ma alụ ọrụ ha pụta ka ha lụọ ọrụ ha ji na ha ma alụ ọrụ ya ka eji wee na-agwa unu okwu anụnwa ka onye ọbụla kwanye elu ọnọdụ anyị nọ n'ime ya ugwu ka onye ọbụla mee gịnị kwanye elu nnwere onwe anụnwa anyị na-achọ ofu ụbọchị anụ mụ na onwe m na-agwakwa ụnụ ka ụnụ ghara ịda mba maka na nwatakịrị nara anụ ife mana nne na nna ya achọ ka ọ nụ ife owelu mgbaajala pịa anya mgbaajala anụ enwere ike ịpịago o nwere ike ọ bụrụ nke ndị oyibo na-akpọ stray bullet o nwere ike ọ bụrụ nke ndị oyibo maka na ọ bụ na ndị anụnwachi imegide anyị fa ebido bịa gịnị gbusisi ebe ndị mmadụ bụ igburusisi ebe ndị mmadụ ka fa wee megide anyị apụta anyị na-ebe mgbe ọbụla anyị na-ebe mgbe ọbụla anyị na-ebe ya bụ agụ n'obigo mana ị ga-akwanyere onwe gị ugwu ya ka fa ji gaa n'iru wee na-ekenekwa ndị otu fa
dụkwa ka ibefa ndị na-enwere ndị onye na-asịfa na nke ị ga-eme na nke ị ga-eme na nke ị ga-eme na nke ị ga-eme ndị kwu n'eziokwu dịka etu ansụ ekwụrụ onwere onye na-asị m na nke m ga-eme onwere onye na-asị na nke m ga-eme nọ nke mfụ nọ nke anụ bụ eziokwu ebe aka maka m kwụrụ and onwere onye ga-apụta etu anụ asị nọ na-agwa m sị na nke m ga-eme na nke m ga-eme onwere nọ ife mfụ n'ife anụ bụ eziokwu kama nto onwe m ahụfụ wefụ na m ya bụ ife nto ya nga bụ iji ọfọ ya nga bụ iji ọfọ so ndị otu niile anụ ha na-ebuli eke na-ebute bụ ndị ha ndị anyị ncha niile ji wee na-eji ilu anyị ncha niile na-alụ ọrụ wee na-alụ ọrụ wee na-eji ilu ndị anụ nwa ọfọ ma ụnụ nwere onwe ụnụ bụ ndị nze bụ ndị igwe bụ ndị ichie bụ ndị ọchịchị na ndị ụka ọkwa ọfọ ka a na-ejikwala ọnụ ya na anyị ji alụ ife anụ nwa anyị ji alụ kịta ekene anụ nwa ha ya na-asị na ha na-ekele ndị otu a na-akpọ Angry Viper ha na-ekene ndị a na-akpọ Great Warrior ha na-ekene ndị a na-akpọ Motherland Warrior ị na-egekwakwa ntị Motherland Warrior ọ bụ na ị na-esonye n'ife a na-eme Motherland Warrior ọ ga-ering bell ọ bụ na ị na-esonye n'ife a na-eme Motherland Warrior ọ ga-aring gị bell na ntị Motherland Warrior ọ ga-aring gị bell na ntị ọ ga-aring gị bell na ntị ha na-ebulukwa eke na-ebujekwanụ ndị DMG na ndị Ambazonia Defense Force ha na-ekenekwa ndị Eastern Security Network mana na in this case kịta anụ a ka anyị were gị Eastern Security Network ka anyị debegodufa ka anyị debefe ka n'ọzọ maka onwelu ndị na-apịfa bọtịn onwe ndị na-apịfa bọtịn ya na-apịfa bọtịn na nke ị ga-eme na nke ị ga-eme na ife ị ga na-eme na so ha nwere onwe fa nọlụgodu n'ụsọ maka ọ bụ na gwara fa mee fa ya emerọ mana ndị anụnwa mkpọrọ ahụ kịta anụnwa bụ onwekwa onye na-agwa ife a ga-eme onwekwa Okeke arakwa agwa ife a na-eme nke Okafọ ji agwa ife a na-eme kịta ha wee gakwa n'iru wee na-adọ ndị ekperima ndị aka ntụtụ ndị na-ama aka akpa ndị na-ama aka akpa ọ bụ na unu lota bụ ndị nwa bụ ndị na-enene m unu lota oge nna anyị ukwu kwuru wee sị ị bụ onye aka akpa ị bụ onye ekperima ị kpọrọ onwe gị kọt ọ kaalago mma na ịrapụ ndụ ahụ ị na-ebe ọ kaalago mma na ịrapụ ndụ ahụ ị na-ebi wee mee gịnị bịa sonye n'ife a na-eme ka ị wee zọpụta ọ bụ na unu lotakwa unu erote ife melu n'ọba Idemili South Local Government Anambra State n'ọba since ife anwa ju emecha ndị omekome ndị na-amara ibe ndị na-enwero ntị ndị na-enwere ike irizinu ndị na-enwere ike iwepụta azụ mmalụ na ife anụ a na-achọ ife ọdụmma onye ọbụla ha wee rapụ onwe fa ka ndị ọchịchị wee welu ha wee gbaa futbọọlụ oge ahụ ife anwa ju emecha nna anyị ukwu wee wepụta anti-cultism ya nwa bụ ife mmasị na-renew or renewation maka onye ọbụla kwu n'eziokwu o nwere steji oge elu ụbụlụ ga na-agbago kịta ụbụlụ fa gbagodo wee lute na nke ha na-aga ndị ekperima ọ wee bụrụ ka ife anwa nna anyị ukwu melu maka na ihe ọbụla a na-eme ọ bụrụ na a company register a na-renew a na-agbanwenye abịa erinu enye ka ọ wee dịkwa sam ọkwa da renewation dị ife a ọkwa gịnị that renewation bụkwa na ife anụnwa a na-afa ekwu ife anụnwa ndị ekperima ndị aka ntụtụ
ndị aka ntụtụ ha wee na-asịọ na ụfọdụ ndị ekperima na-eje na-emebisi ife na-ezukọsi ife ndị mmadụ wee na-akwuo the great ekumeku warrior wee na-asị na ha mụkọ ndị ụnụ bụ na ha mekwa gị na ha makwalụ ndị ụnụ bụ n'otu n'otu gụọ na onwe gị bụ onye ekperima ha makwalụgo n'otu n'otu ife nwa ka ha kwuru ha wee sị na ha ga-ebido na-atụtụ unu ofu ofu na ọ bụrụ na unu echegharịrị ha ga-ebido na-atụtụ unu ofu ofu na ọ bụrụkwa na unu echegharịrị wee na-ekwu na onwero ka anyị ga-esi anyị nwa na onwe anyị nọ na mgbago ebe a na ndị nọ na ndịda Biafra land ga-esi na-agba mbọ ka afụ na ife niile dị mma ka afụ na-achụsisi ndị Fulani terrorist herdsmen n'obodo anyị na ndị joint security forces na-abịa atụtụsụ ndị okolobịa unu nwa na onwe unu ejiri ori na ama wee na-emebisi ife niile anụnwa wee na-eme ka ndị anụnwa bụ ndị a na-achụ na ana anyị ka ha wee na-chiata wee sị na ha na-achụ na fa na-achụ ndị ekperima crime fighting na fa na-achụ crime fight na anti crime ka gifọm na ha na-akpụ ya na ha na-achụ crime ka ha bịa na ndị nwa na-ezu ori enweta report o nwere onye nwa kpọrọ na fon maka o nwere ka mmadụ ga-esi abata na bege eto anụ nwa bịbịa zuo oge ori ị gara ịtụtụrụ fon kpọọ ndị gara ịtụtụrụ fon kpọọ ndị emume ka afanya kpọọ ndị eke onwere ka mmadụ ga-esi wee pụta abịa debe zuo oge ori ife ga-ebu ụzọ gbago na bikọ ife niile anụnwa bụ gịnị ife ndị anụnwa mere gịnị si nneto anụ wee projekt ya wee si nneto anụ wee projekt anya tinye this countermotion ka e wee were ebe na-emebisila anya na unu bụ nke mere oge gara aga onye agbagbulu na amụmụ n'Imo steeti ọ wee bụrụ na DSS agent tọọlụ nwe onwe ya si na non gọọmenti unu kwafụkwara nke mekwalụ ndị Fulani agbagbulu na-terrorize ebe niile na fa bụ ndị unknown gọọmenti so ka amalụ ndị bụ ndị ya maka ba ji eme gịnị wee na-asị ụnụ gịnị ka onye ọbụla daa aka na ntị chie aka ịsaa n'anya onye ọbụla daa aka na ntị ya chie aka ịsaa n'anya wepụ aka n'ori wepụ aka na ekperima na ume ahụ iji ezu ori wee na-akpọbata ndị Nigerian security forces n'obodo anyị gụwelu ume anwa tinye ya na freedom anụ anyị na-achụ ka anyị nche ndị nweta ife anyị na-achọ ka onye ọbụla wee jeje kweribe ndụ ka onye ọbụla jeje kweribe oyoyo just like etufasa eweta mkpụrụ mmiri ọ ifefe awụbata ka e wee mee gịnị ka e wee mebisia ka e wee destroy ya our young youth tupu wepụta amamife ewee were ịtarị wee na-anyụfe anya so ya gaba ji na-agwa ụnụ ka onye ọbụla bụrụ onye ori ibu ekperima ime gịnị ka ị kwanyelu onwe gị ugwu ịgba ahụ iji ezu ori welinye tinye n'ife anyị na-eme wele echichuba ndị na-abịa enye mebisila anyị obodo ka obodo anyị ka ọ dị samsam ka unu wepụ aka na ori ndị na-adụ na aka na ntị anụnwa bụ the great ekumeku and unu malụ na organization ọ bụla enwelu ndị na-echekwa ya etu ọnụ IPOB nọ Nnamdi Kanu nọrọ ya DOS bụ ife na-achịkọta imirikiti niile bụ ndị IPOB na mpaghara ụwa niile so ị ga-enwerịrị onye bụ onye na-ekwuchite okwu ka m kwulu and ihe nji eme program na-eme n'Igbo bụ na gịnị ndị igwe ndị nze na ọzọ ndị ichie ndị ọchịchị ndịda anyanwụ Naijiria ya na ndị ụka unu mara ihe unu ga-eme nke taa nke echi
ụnụ mmanụ nke unu ga-eme nke taa nke echi ka Nnamdi Kanu pụta unu a na-eme ya eme a na-afụ ya n'anya unu a na-emekwa ife sampe master kwuru wee sio na Chukwu ziri ya ozi na unu nwa na onwe unu bụ ndị okenye ọlụlụ ana unu nwa na onwe unu bụ ndị okenye bụ ndị mebisigolo anya na ụnụ ncha niile ga-apụta wee pụta n'igwe ka ụmụaka wee so unu n'azụ nke ya nwa na onwe na-ekwuru ozi nke mụ na ozi the great ekumeku dị iche ozi nke mụ dị iche maka etu so agwa unu onwekwa onye na-asị m nke mme nka onwekwa onye na-asị m mme nka nọ akwụ n'eziokwu nke kwesịrị mmemme bụ ifu n'eziokwu ebe ahụ aka nkwụ onwekwa onye na-asị m mee nka ka mmadụ ya repụta je nsị go n'ọkwa strategy n'ọkwa o sokwa anyị ọka o si aba mgbe ịnụ gbakwala ụdanya dịka eji akwụkwọ unu mmalụkwọ nke unu ga-eme unu ncha n'ihu mmalụkwọ nke unu ga-eme unu a na-emekwanye eme unu nwa na ọnwụrụ bụka ndị emume ndị a na-azọta every Monday unu anọlụ n'ụlọ unu ga-anụkwa the voice ka m bịakwa ka anyị na-agakwa the great ekumeku wee na-agwa ndị ekperima anụnwa wee na-enye ha ndụmọdụ wee sị ha ka ha mee gịnị rapụ ajọ ndụ ha na-ebi ka ha bịaba banye n'ife a na-eme ka anyị nweta onwe anyị otu okwu aka ha na-ebulukwa okwu wee na-akwa ndị agboro epụta ị na-anakọsị ndị mmadụ ego ndị agboro ị na-anakọsị ndị mmadụ ego unu mee gịnị onye ọbụla kwanyelu onwe ya ugwu ka ime gịnị ka anyị nwee ike nweta ife anyị na-achọ ka anyị nwee ike nweta ife nke gịnị ife nke anyị na-achọ maka na ọ bụ na unu n'anya o nwelu article Abubakar Malami o wee sio na ndị Igbo ọ mara ife na o nwere onye nwere ike ịchịnwu ndị Igbo na ndị Igbo bụ the problem enwere na obodo anụwa bụ Nigeria o wee si na ndị Hausa na fa nwere onwe fa mana ebe fa nọ mana ha nwere onwe fa bụ ndị eji bụ ndị eji na-agbụ ana ha nwere onwe fa kwetalụ na fa nwere onwe fa bụ ndị Fulani bụ ndị isi fa na ndị Hausa na obi dị fa mma ebe fa nọ asị ndị eji ana ha nwere onwe fa bụ ndị Fulani na-emekwa gịnị na-enekwa fa anya ọfụma ka ndị ejikwala eji o wee sio na ndị Hausa ama anwa kwuo na fa achọ ka ha nọlụ na ofu oche ebe ha na onwe fa ndị Fulani nọ maọbụ ka ha na ha rikọ maọbụ ka ha na ha mekọ ife ọbụla na biko na ha nwere onwe fa ama gịnị ebe nke fa nọ mana ha nwa bụ ndị isi fa na ha nwere onwe ọbụ ndị Hausa ama anọkọta etu anụnwa wee nwa anwa si na fa na-achọ ka fa bụrụ onye isi gọọmenti nke a na-akpọ prezidenti maka na ha nwere ebe ha nọ mmanụ na ọ bụ na ha demand ya na fa na fachi ịbụ ndị isi ndị obodo na ọ bụ ife ọjọọ nye elu fa nwere onwe fa wee na-asị na anyị nwere onwe anyị bụ ndị kọbọ ndị Igbo na anyị nwere onwe anyị achọrọ iwelu ọnọdụ anyị ebe nke ndị eji nọ na anyị nwere onwe anyị jụrụ ajụ na a na-ewebata nke a na-akpọ grazing na ala anyị wee na-asị na Nigeria bụ nke fa and nne nna fa bụ Ottoman Dan Fodio melu ka ha nweta obodo anụ a na-akpọ Nigeria ka ọ bụrụ nke fa na ndị Fulani bụ ndị dị ọpụrụ iche ndị dị ọpụrụ iche ba Chukwu okike abịa amafa and Nnamdi Kanu bụ onye ọ ga-anwụnarịrị Nnamdi Kanu na ọ ga-anwụnarịrị na Nnamdi Kanu chalenjilu ike na-achị obodo the great man wee sio na-aga eme gịnị na-aga edestabilize Nigeria na ha nwere onwe ha ga-eme gịnị ga-poison Nnamdi Kanu na ha ga-poison nne na nna ya ka eme ka sure
na ha ncha niile nwụrụ anwụ maka na ha gịnị ha achọghị ige ntị. Gịnị bụ ntị anụnwa ha na-achọrọ ige? Maka na ha chọrọ ka fekwere analụ gịnị fekwere analụ nke ndị oyibo na-akpọ bribe. Ya nga bụ gịnị na fa chọrọ ige ntị. Why na-asị na Nnamdi Kanu no receive go his own dose. Why na-asị na ọ ga-anwụ n'ime ebe nke ejiri eji site n'ife mgbu and o nwere ike iche echiche ọzọ dịka mmadụ. Wee na-asị na ndị ọkaikpe na ha nwere onwe ha ga na-ebugharị okwu anụnwa kwamgbe ka e wee mee ka eshọ ka fa wee mee ka eshọ na ife anụnwa bụ nke enyere ya enye na ọ banyere ya na-arụ ọfụma wee bulie ya n'ọnwụ ya. Na ike anụnwa ga-abụ adọmaka na ntị wee nye ndị Igbo na ndị Fulani bụ ndị nwere obodo anụnwa. Wee na-akwuo na anyị nwere onwe anyị bụ ndị na-amarọ Chukwu ama anwa mee gịnị wee fụ oche nke ọchịchị obodo Naijiria ama nwata nwa anwa ọzọ. Wee na-asị na ọbụna onye ọbụla kwuru cham wee sị na-enwelu Igbo, Hausa na Yoruba na onye anaghị ga-ebepụnye isi na o nwere ife dịka Igbo, Hausa, Yoruba na ife enwe kịta anụnwa bụ ofu asụsụ and asụsụ anụnwa bụ gịnị bụ Fulani henceforth. Na ha anya ma nwa tọrọ letie nke ndị oyibo na-akpọ insubordination from onye ọbụla a na-akpọ ndị ajụrụ ajụ ndị na-amụrọ Chukwu na afọ nwere onwe fa bụrụ ndị Fulani herdsmen na ha nwere ikike igbu onye ọbụla ha chọọ igbu ma kwa onye ọbụla achị ịkwa iko na ike because na anyị nche niile bụ gịnị ndị slave fa na anyị nche niile bụ ndị eji na Fulani a common Fulani man bụ a lord and no nwere right ịkarị gun etu ọbụla o si wee chọọ banye ebe ọbụla ọ chọọ banye na anọ ọbụla ọ chọọ etu ọbụla o si wee chọọ ife ọbụla ọ chọọ ime na ọ ga-emenye maka na obodo anụnwa bụ Naijiria na ọ bụ nke fa. Na Fulani nwere ike ime establishment of grazing route and a ga-emenye na o nwere ife ọbụla ga-eme gịnị ga-akwụsị ya. Wee na-asị na ndị Britain mmalụ ife anụnwa ana ndị Britain kpọrọ anyị nwa na onwe anyị bụ ndị Igbo asị na ha nwere onwe fa bụ ndị Britain na-akwado fa nwere onwe fa bụ ndị Fulani n'ihe anụnwa ha na-eme ma anyị na-analụ mmadụ ife n'ike ma anyị na-analụ mmadụ ananya n'ike na fancha part of agenda fancha niile bụ agreement nke ha na ndị Britain kwetali na ha ga-egbu na Nnamdi Kanu mana ha achọgoro ka fa nwere onwe fa n'alụ ụtọ atamahụfụ Nnamdi Kanu ga na-ata bifo ọnwụa na ndị Igbo niile ga-eme gịnị ga-egbu ikpere n'ala wee welu ife niile bụ nke anyị ma ụmụaka anyị ma nwunye anyị ma ife nke anyị nwere enwe na anyị ga-ewe na nlife nche niile wee mee gịnị wee nyefe nche wee nyefe n'aka na anyị nwere onwe anyị bụ nke ndị oyibo na-akpọ pollution n'obodo a and a ga-edestroy anyị nche niile ka anyị mee gịnị ka anyị pụọ na mpaghara anyanwụ a na obodo anụnwa ọ bụ na ị kwetara n'ife ọkwụlụ fa egbuo ogo maọbụ ịgbapụ agbapụ nke a na-akpọ exile wee na-aga n'iru wee na-ekwuo na ndị niile bụ ndị ji ego ndị a na-akpọ billionaires ndị Igbo na ha ga-esi eta anụnwa wee na-atụtụlụfa n'otu n'otu site n'ike nke ndị a na-akpọ EFCC na-ebofe ebubo ka e wee mee ka sure na fa gbochilifa n'ebe ha si enweta ife nnweta ka ha ghara ịbụ mgbe oge ruoro fee were ego fa nwelu na nke ndị oyibo na-akpọ connection wee mee gịnị wee bubataba ife niile
a ga-eji wee nụsọfe ọgụ na Naịjirịa bụ obodo ha and Nnamdi Kanu ga-anwụnarịrị. Ihe anụnwa bụ ife enwelu mana mụọ na onwe bụ Maazị Ọdịnke nke ndịle nwa Chineke, a bona fide active member of IPOB. Ife tụfuru etufu na a ga-atụtụ ya, ife ọbụla tụfuru etufu a ga-atụ ụtụ ya. Wee na-asịo o nwere onye na-agwa m nke m na-eme akwụ n'eziokwu, o nwere onye ga-agwa m nke m na-eme akwụ m n'eziokwu. Kama ndị anụnwa ga-esi nnetu anụnwa wee mee gịnị wee gbusisi anyị ncha niile, kama ụnụ ncha niile, ọ bụrụ na ụnụ adọra kama ụnụ ncha niile ndị otu anụnwa efugoro efufe akwụlu na ha ncha niile mala ụnụ, ha mala ụnụ n'otu n'otu ka abịa ị ga-anụkwa ifufe akwụlu, ha mala ụnụ otu n'otu na afa ga-eme gịnị, ha ga-abịa na-atụtụrụ otu n'otu na ọ bụ na ịkwanyere onwe gị ugwu, ọ bụ na ịkwanyere onye ogologo ugwu. Ọsọ ọgụkpọ anya prọfesi, ọsọ ọgụkpọ anya na-adọmaka na ntị, etu ọ bụ na-eso efu gị ka iso efu nke a gbasalụ gị, ma na-ezigo m ozi onye nwee ntị ya mee gịnị ya nụlụ. Kama ndị anụnwa ga-ememina anyị wee kpochapụ ife niile gbasara anyị, ọ bụ na ikwetara n'ife wakwuru fa ebelugonu ọ na-egbafelu jebe nke a na-akpọ exile. Unu nekwa anya oge gara aga ndị Britain emepekwana wee sị na ha na-enye anyị ha na-enye chifa na akafa asylum. Ọ kwafeta bụ preparation. Ọ bụ na inekwa anyị n'ife anụnwa ha kwulu ha wee sinyo ide na-egburu ga-egbu ọ na-eme gịnị na-ebu n'ijebe exile. And inekwa anyị ife kwulu wee sị na ife anụnwa ha na-eme bụ nkwekọrịta ha na ndị Britain. So ndị Britain ozugbo na-akwado olufe ọnọdụ, ha na-akwado ofe ọnọdụ ndị Fulani ọnọdụ ka fa ga-etu agbaje exile na ọ bụrụ anyị nwa. Ha na-akwadobe ka esu agba ya nwa bụ the preparation inye anyị kọntentị anụnwa kịta anụnwa kama imechakwa efinishe program ijekwa ga-enye ọzọ, ijekwa mee gịnị ga-enye ọzọ ka ị wee ghọtakwa that na anyị na-akwa egwu anyị a na-akwa egwu ka unu lotakwa na mbọsị 12 December 2020 ka nna anyị ukwu wenelu dragon flag. Ọ wee sị na dragon flag a na-ama ebutu tinye na Biafra abịa. Ọ wee sị na ama ebutu tinye na Biafra abịa, ama anwa butu onye tinye na anyị enwere nwere onwe anyị, o nwere ife mege na ebutunye tinye na anyị ncha enwelu nwere onwe anyị. This generation apụtago ka eme gịnị ka anyị nweta ife anyị na-achọ, and ife anwa anyị na-achọ anyị ga-enweta ya. O nwere onye ga-akwụsị anyị eme nweta ya, o nwere onye ga-akwụsị anyị si na anyị eme gịnị na anyị eme nweta ife anyị na-achọ. Ka m play the video, ka m play nye ka ịnụ. Just when did it happen? All the governors and the local government chairman.
pass information to our people. All the market leaders and all the governors and the local government chairman ozi a na-agara. Ọkwụnụ na-anụ ya. Ọkwụnụ na-anụ ya. In short, jee na Idu Biafra TV/radio. Ọbọdụ na na-eple enye. Ọbọdụ na na-eple enye. Jee na Idu Biafra TV/radio. Ị ga-afụ program dị ebe ahụ. Ọ bụ na ị na-enebe enye. Jee ba ka ije nene enye. Ị ga-afụ ya edele Great Ekumeku. Jee ba ahụ ị ga-ezi enye. Mewesịrị my time na nna maka o nwere okwu Nnamdi Kanu kwuru. Ọ sị na o mewesị time sị na ọ na-educate fools. Ọ bụ na ibulu fool treat ego like fool. Kita anụnwa atọgelu nge. Ihe gịnị? Oke na ọlụgo bụ gịnị? Ijeje mgana. Ọ bụ na ọdịgị mkpa. Maka ihe anụnwa dị ebe ihe anụnwa ife na afọ ebe anụnwa kita anụnwa. Ọ bụrụ egwu ka a na-egwu. This group anyị afọ kita anụnwa. Ọ bụrụ egwu ka a na-egwu. Asịrị m Maazị nke mma nke ndịle nwa Chineke. A Biafra active member of IPOB and also an active financial member as well.